Biko Igbo, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama, chi abọọla. Ọ na-eme agụghị ụzọ agụghị ọnụ. A sị m na ọ ga-adịrị Igbo la mma. Ise, Igbo mma mma nụ. Isiokwu m n'ụbọchị nke taa bụ chọọchị. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mata n'ụbọchị nke taa na chọọchị bụ okwu Igbo. Ihe chọọchị pụtara bụ chọọchị. Ọ ndị ọcha bịara gbọọ Igbo la a ga-apụtarịrị bụ ezukọ ebe a na-akọ akụkọ ha tupu ahụ ihu Chineke. Onye mere ka o doo m anya bụ ichie chiri echichi Ebekuodike, onye Olokoro. Enwe m ike ịga n'iru ma m ekeleghị ọha nwa eze. Ekelekwere m ndị nze ma ọzọ, ekelere m Igbo wu Igbo, ekelekwe m ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ uju ọfọ shi ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Isiokwu n'ụbọchị nke taa bụ chọọchị. A sị m na chọọchị bụ okwu Igbo, na ihe chọọchị pụtara n'okwu Igbo bụ gwụ chọọchị. Ebe m gbakwasara ụkwụ ekwukwanụ bụ ụrị. Onye mụrụ ụrị wụ udo udo ala agụ ya ala aha. Mgbe anyị na ebe m gbakwasara ụkwụ, mgbe anyị na nwa bekee bido kpakọtawa ụrị, ka ha bido gbawa anyị na o nwere ebe anyị ga-ezukọ tupu anyị achọta iru Chineke. Mana ndị nna anyị mgbe gboo matara na ọ bụrụ na be gị dị nsọ, ụlọ gị ebe ị na-ehi ụra na ọ dị nsọ, na ị ga-anọ nwa ebe a chọta ihu Chineke. Ọ ya mere dimkpa pụta n'ụtụtụ ya aga ọfọ n'ụlọ ya, dimkpa pụta ya ekpe ekele, a na-achọ Chineke achọ. Biko, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo ka m gbuwee ya, ka m tọọ ya ka m gwuwe ụgba. Otu nsogbu ndị Igbo nwere ma taa ma echi na-abịa abịa wụla ndị Igbo were ohere a ga-eji mee ihe ọzọ na-achọ Chineke. Onye Igbo kwesịrị ịmata na na-achọ Chineke achọ. Ebe ọ wụlụ udo dị, Chineke dị ebe ahụ. Ebe ọ wụlụ udo dị, ịhụnanya ga-adị. Onye Igbo hapụrụ were ohere ọ ga-eji chọpụta nkala ụzụ, chọpụta ihe ebube anyị ga-eji zi ụwa ka ụwa kwanyere anyị ugwu, were ohere a na-aga achọ Chineke. Mmadụ na-esi obodo nke Chineke amụrụ m, Abia steeti n'okwu bekee, gawa ala Yoruba ebe ọ na-achọ ihu Chineke. Ọ ma na Chineke nọ n'ụlọ ya, ọ nọ n'ama nna ya. Chineke bi na mmadụ. Anyị were ohere, oge adịghị, oge anaghị echekwana mmadụ. Anyị were ohere anyị ga-eji mee ihe ọzọ na-achọgharị ihu Chineke ruo taa ma echi akara achọ ihu Chineke. Mana Chineke nọ na be anyị niile, maka na Chineke abụghị ọbịa anyị n'ala Igbo. Ọ Ojiọfọ na-ekwu. Ebe m si bịa eteela, Olokoro. Anyị bi n'ime n'okwu bekee thick forest. Ndị ọcha ahụghị anyị ngwa ngwa. Chineke dị n'ala mụrụ m. Ọ ga-adịrị Igbo la mma. Mgbe ọbụla ị hụrụ mụ na Seaman, avoid me. Ọ mmanya ndị mmụọ. Ọ ga-adịrị Igbo la mma.